Nwaoji Advertis one of ụmụ ọba na m egwu ndị ama mma onye si na ibe anya ma bụrụ ego egbuli isi ya onwe isi bibe anya egwu mụ ka ndị ekwu ọnụ ma emezula nwa m nwanne achụ odi Nwaoji ọ dara odeko nwa mmadụ echichi lochi okwu na agwa ma ọ na-achara ya arụ Igwe bụ abụ nwanne m ihe elire m n'okwu ezi na enwere m mmarụ egwu nwa ka ndị ekwu ọnụ ma chie tempa Nwaoji ọ bụ na ilugo obodo unu ikeleli mgbe ama ya ọngụ nwogo egwu nwa ka ndị ama mmanwụ aja egbe obu ugo Nwaoji na mmụọ ọba idumana ekele Numanaka mwapa wanemu awewe kubia noba Beyeza dikwa wanemu divane meneno Wande tia moko no kwa mumbolu edewa Ele maluko wanemu dinge na nonu maumo Onwura hava nwate togu Odigbo hụra ndị bai Mgbadiko nyasa nwamụnna ekwe Igbo na-abụ egwu onyasa Nwaoji Nwanne kelu omodezi nnekwe n'ụlọ ibe me n'ụwa adịghị egwu Nwanne atụ dị mmọgwa na n'ụdị ndị egwu Egwu aka n'ụwa tipu ụka nọ n'ime Ị na-ahọpụta na ngwa ike meji egwu ọnụ ya Abenyoze n'igwe nwanne m ewu ọba bụ papa tinyeme eze Demo na-aba agọmọlụbi chibu Igbo Chinelo mma Kono mgboruo Chineme ndị gbanye n'ụwa dị ọna Demo ha jiri egwu ebiri n'ụwa ka anyị nọ n'ime Mgbadike Demo Nwaoji okwubiri na mmụba ha gbutu Ike na-agọ mmụba bekwe bụje imekwuta Okike Demo ndị gbanye na nọmụ na mmanwụ iwe onye ezu dọma N'aka na mụ nwanne Chedu Nwaoji Amasapi nwanne m ije ụwa na mụnya akparị akpa N'aka na m eje ga mịnị n'ụwa nata Nwanne Chedu na-eme ọkali Obinna nwamụ ndị anụ Obinna m ọja akpọ gị ike mme nwanne Obi aba m ọba bikwu Nke ọ kpọtụọ Anyị Chedu Fabio nwa mmezi eti Igbo mmanwụ Ibe mụ na-agwa m obodo anyị n'ọgbọ m jala m Igbo odogwu m obodo anyị Ọlụmọlụ onwe bụ agwa m ụzọ nwa mmanwụ Izichu nwanne ya ọgwụ dịka eze kwuru Izichu ụgbọala obodo choko m obodo anyị Arụ ụtụtụ bụ ka nna m ụlọ Izichu n'omeketele banaba Iro dịka ọ na-ekele ego enwe ụzọ mgbe mmanwụ Kika akpa nnekwu ọnụ m Apa enwe ibe dịka ọ na-anọ ka mmanwụ ewe eju Nwanne ya ọgụ nwanne m ụwa nwoke na-emegeti Mbelekpa nna m obugo eju owe obugo mbelekpa onye igwe Nwanne ebuchi obugo egogo ngwa egwe saka n'ugbo m Ogwele nwanne achọ maka nwa ire dị ama mma Eji owe m obugo
agbata emu ịba ego na-ekele nke ọmụgwọ daalụ mgbadike chude gwakpa egwu onye igwe alekwa malire jegwakpa egwu igwe ogidi jegwu ụlọọkụ kwụ nwunye mmanwụ na egwe na-egwuro na egwu ada wetọba n'ụzọ ịgbanyọ nago bi n'ịjụ n'ụzọ igwe gị na-agali ego n'ụwa ọgwa n'aka na-ekwu ogwe n'ụzọ wetọba ego oyibo je gị n'okwu obodo anyị ka emeberie ya bute mmadụ ma nne nwaọghọ ma wuneze nwanne ụlọ ya bụ Chinekele ọgbọ ọmụadịrị osilebi ka igbo n'ogwu na mwere oke bụ osita hụbanidi papa sọchi manwa mọnagogwedi gbala na-enwe n'otu ụlọ ibe mgbochi osili na-enogwu eji ya ọgbọdọ nwanne achọ maka nteli egwu n'abalị ụlọ isi nwe n'aha ojo ma na-ekwu n'aka biti mmiri ọhịa eze nwachọ ma hụgwu ogwe anyị ọnụ dozie ogwe anyị ọnụ eme ibe na n'onu n'azị mgbadika ma na oji ewu ama ọgụ oyibo ya onye kwe na ekwe nwanne onye ebuzi mmiri na-ekwe n'ogwu n'India onye ekwe na-enwe oji ewu ama ọgụ na-alụ na-ekete amehecho maka na-agọ emu ịba ya ọdọ mgbu nwanne achọ ma oji na-ekete nwanne atọ ndị ụba mgbadike nwote ụba emu ịba aka na ụwa chụ akọ nwanne m onye na-atị ịgba akịgba na-achọ amehecho maka na-agọ ije ụwa mbebe ojụgbana ndibe otigwu n'ọka na mbara osi ejema bụ ndibe nwaọjaja ojụgbana ndibe papa Timobi mgbadike na-egwu emigbe kalika ọhịa ka ma bịa ịmụ nwanne odigbe emigbo mmanwụ ike dọnụ nwata maọbụ onye ego n'ukwu ego nwata maọbụ enwe Chinekele ego ịmụ ọbeghị oze ji igwe oji mata ka ya na ike nze ji igwe nwe oji abịa nwe oji papa Chinameze nwameze dike nwebe gba agọ meze nwanne m nwoke n'eji ogwu owelide na ndị mmanụ ọzịa ọ na-ahụ agọ ewu ịgba agọ nwachuje egwu ejele mmadụ anyị nwanne kenge ọmụọbaliti ebe anyị nwanne tinuba m ụwa maka onye ya n'ụwa na-agụ ebe eji kpali ka ọ na-eme ele mmadụ bụ nwanne mabido emokele gị ka ya na ewele miliki omebe dịka mmadụ n'igbudu anụmụtata bụ ụgwọ ndị banyere nọ n'igwe okwu na-ekwu ọnụ nwanne achọ ma ije n'ụwa n'ebela adịrịa iwe lụọ ya kara ndị banyere ka ọ na-emelite omenigbo mgbete atụbikwudana agbabọghị aka m ọzọ bụlinye ego n'otu nwanne ochi na-edu nwanne m ọdịọnadị ojijanya m okoyibe mmadụ nwee zọba eme ime n'otu nwee zọba obere chukwu nwere mgbadike chu n'otu nwa na-egwe onye akpụ ndụ bitebi igbo gbọgbọ meme enweli m agwala gị kelere m otu a mmiri rọkụ dịka a na-agba igwe nwa chụọ gị n'ihe mgbe ịgba ụgbọla iwelu okwu na-akpọwa n'egwu
gbagote egwu na-etili nwanne m obi gbago na rewu ada nkoti obodo ada nwanne achọ ma oje na gbalege ada moni etili m ndegwu nwanne achọ ma oje m na-ebelelu nwanne kochi amaka nwụrụ abịa ngwogwo bụ nwanne asante omonta oji nwanne ọtọ ndị ọgbaba na n'udemu ngwogwo ha bụla mmadụ ọzọ ọnwa n'ụwa ngwogwo ezu ụtago ike mala si gbochi maka ndebesi igwe ngwogwo nwanne ọtọ ndị ọgbara ọya kata n'ojeme ọgbawa ọtọ ndị idumaneka ọba ha gwode ndidi sọndị ọgbara enwe ụzọ kpamanwụ okwu ngwale n'otu ome onwe gbago na mmụọ babekwu ọlụmọlụ n'otu na-ekwe enwe ụzọ kpamanwụ eruru ha gbadika mmadụ okoko mọnde nwanne m mọnde oko otu ọrụ ọkụ mmiri ido gbajie otu ọrụ ọkụ mmiri ido gbajie wọọ nwanne eke alịlebi gidika na-ekene gị gbadika okoye nwa mgbọgbọ ntụ okoye nwa ọgbọ ntụ emu ebiri iwe wụpere nwa arụ ebuchi onwe agbọ mma agbọ anụ na-eli awọ dike ome ngweli ma onye egbugiti nwa agbọ mma agbo siri n'onwe oke juo ebuchi onwe agbọ mma nwanne atọ nso sida na n'ebili mmanwụ ụmụadaka m ọgbagụ ike ma nwanne achọ ma oji ọgbakpa ewe a na-eji ọgba n'ebe enwere m ụkpakọ ya nwe ụzọ ma mmanwụ a na-agba igwe nwachọ nwa ọgbagụ na-asị m okene gị aye onye ka dịka m obi dịka gwọrọ m ọbẹ na nnuzigbo mmiri mma yeske nwanne gwọrọ ọlama nwa ịjamba ọbụ eske nwanne gwọrọ ọlama nwa peresie dịgba ọ bụ ebuchi nwọrọ m ọba pleto dịka egwe ma ọrọ na bụ ije awele onye buti ọrọ ma ọba mbeledeke dị amadike onye buti pleto atawela okwu ojo nọtị m oke na nke bụ mmanwụ n'ogwu nwa n'ọgọ na mgbe oji na-ekelele ike na alụ ọbachụ egwu ka ọbata ọbatụ na-abịa mmanụ kwa nwanne achọ ma mmebezu uye nọna uri mmadụ enwe dị maka nna m ụlọ dego nwa m eketele gbanwụrụ ọdụrodu nwa m nwa ma maazị nna agbalị m mgbadikodu nke na chika na-akpọ igbo n'elu ekwunye mmiri ya kwụ nwamodu nke dalawe agbale n'ụwa olise nwe okwu oje mgbe na-ekpere n'olise wee ikpe dị ha ọbachi na-ego fino nwamodu amụ nwanne igwe gbodo west na n'olu m adịghị pago na nwanne m ka na sọnde ogbonga nwamodu amụ oyiru ahụ ọbọdé lóyè wọn máa gbẹ̀wẹ́ wọn lọ́gọ́ sí níta ọ̀rọ̀
tata na mmanya nta nọzi ọ na-agọ nwanne ji n'ọwa ọsọ ọjị na n'olu ebeli mmanwụ ibe n'ubi na amalọbọ ọgwa n'aka na-ebeli ndị obodo ka na anya otu ji n'ọghọ oyi ya ọzọla ma ọgwa gị ka ndị mmanụ mkume zere onwe okwu gbọdụ inwe ya ọzọla ma ọmọdé olùmọ̀lùmẹ̀ ìnọ̀pẹ̀ ọ̀kàlà túnná nná múlò náà zọ̀bálà wọn àti àgbọ̀wọ̀ ọ̀gùn wọn dá tó màdí kánà nà mmá ewu ọ̀tà mmiri. ayé sọ̀ndé wọn gbàzí àgbọ̀ jọ̀dí ndị àbúté ego ndọ́gbù ìwà sọ̀ndé àgbọ̀ oyi yọ̀ nà wọn mọ̀ làmọ̀ ọ̀kwà n'aka lù sílẹ̀ ndị ma etulu. nwanne m ụzọ nne oyi ya ọzọla ma mgbe nata m ọgba mụrụ igirigi ọgwụ nwanne m aka iju igwe ji ụgbọ mabụ ọzọ nne nwa m ihe ọra nwanne m ụdọji ọka na kedi kedi nwa m ọja jọ ya ebe nne m ụlọgụ ka nwanne m ịgbanwe ọgwụsịgo mgbadike ta mgbe ndị gbaghe mgbe echiaja na-eche na m ọgba bụ ịbọsị ka a na ike maazị moji mada nke m advertis amụ rọlụ moji mụ na-ekwu ọnụ m iji ụwa bụ na ataliti mụ nwanne achọ maazị egwu n'ụwa ka mmale ugondu abụọ bụ mada mụ ugondu abụọ bụ nwanne ahụ na osi ka agwụ nwanne chinedu apa ma nwanne m ikwunye dị na mkpụmụ a na obi na-ebe ha atụ nene ọka anyị na-achedebe atụ nnene mmiri mụ na-echedebe atụ nnene ịnazekwe ha mmiri ala ụlọ ọgwụ chiedu n'ime ụbaka ọdọsị obugo koyo wanza atụtago ndị nile nna mmiri mmadụ bụ igbo nwatitokwu ike mejiri egwu wee bịa ije elu nwanne mmadụ kwendị mmadụ nwanne mmadụ ka oji oke ji mmanya jibere na aka nwanne m akpọghị oji ata agha ike ike eju akpọghị oji ata agha ike nwanne m oji tụọ nke m ọgụ ebele ike ma na-ekele ekele eze igwe Chedika mwa galilo wanda gese dewa to wa chedika wanda ze bilewa to dika mekenele alusia to di nimile ebunike wa ta gbago abalele nna oji wala na kike meji itiegu oji jadi mele n'ụwa aka na ike meji bịa nwanne achọbụ wele mewele m ọda na mụ mmiri na-egwu ọgwụ elebe ọnụ ọka ya na-awasịa demo na-agba agọmọdụ ubi demo na-agba agọmọdụ ubi nwe igbo ti na-elu mụ mgbadịkọdụ nke gbamụ nke nwa mechi echi nwanne m ezuru nwa m ụtọ ndị nwanne achọ dị nwa m ụtọ dị nwa mmiri ọtọ eka mọ na ndị kwune m eke dị igbo n'omo na-ekele gị eke mọ nara na-ekele mụ na mmanwụ n'oge labụ iji nwee nwa obodaga ụwa m ka nna m iji ụwa ma babụ iji nwee mụ ụdọgala oyi mụ bega mọ na ike m igbo awa bega mọ na ike m igbo nwanne chụma aka na-eti egwu maka egwu alụmira ele mmadụ bụ nwanne m ike mebe alụ ụwa wee kpọọ ọ na-abakọlụ mmanwụ agadi na-agba mbọ
nwa m ọchete tụma ọma nwụrụ ọkụkọ nwunye mmanwụ tụma nwanne m ọma bụ atụma nwanne m ilo ha wiwe kwube n'ọgbọ gbajidowi yọra na-edokwe echi ya ebo ha na obenagwo na-ebutede tụma nwa m ọchedika ntikete egwu ma bụ atụma nwụrụ ọkụkọ nwunye mmanwụ ka nwa ya akaba iwe wo lójú bá náà nìkan ojú ọba àwọn ọlọ́kùnkùn yé wọn lọ́nà iná ẹgbẹ́ nínú àmàlà lílé kútájà náà àwọn àgbàlẹ̀ ilé ìbò mọ́. wọ́n bá tàkà àpọ́bá dání láwọn ìgbòho tàkà àpọ́bá gbadíkà dání láwọn ìgbò tàkà àpọ́bá. Ogbu elu otu uri na mgbe edeji edikaba n'ọsọ bụ ogbu ọla dike nyetezi ka obodo nkụ na nwanne m nwamburu usu dozie m ibe ụgwọ ọma nwamburu usu edike m ibe ụgwọ ọma gbadika ba ụlọ village asangomda ibe mbosi cheru na awaji village chigo ibe cheru abodo gwagwa nwanna to ma se mu ti veli na mila na kere mu nwanna to ma tikete ndu besie ne ogya ma mila ma se nwanna to ma mo ne ba ko nwa ma se wanya ija omebi ije ayo obekele go sonde kwaju gbadika to de nwanne mu abe na dugonu omebi ije wo bali ti mu akenda da ayo chapelo nwano ye kele oluwa ọba wa gojo na-ekele gị ọba gojo nwano ye kele nwanne m nwanne atụ amaka onwe edo na-anụ olu mmanwụ anwụ na-eti eji ma nna elu n'aka nwanne m anyị nwanne m egwu sale egwu kalewale maọbụ mmanwụ nwanne atụ ma megbuzele onwe m egwu arụbi na bụ ụwa wachi ndụ bisi nwoji mata nwanne m na-agwa mgbe onye ọzọ agbanwe igbo nwanne ata ụlọ agwa abọyọ ịmụ ọgbọmọnya bụ osisi nwanne m abọyọ ọzọ ebe ndị ire achọ mma nwanne m na-ekene m na mmanwụ agbakọmọnọ ogbu onwere ike a na-agọnye ka chukwu ahịa emu obodo ya ụwa m ka na-eme mama ebe ịgọzi agwa emegbute n'odogwu nwanne m mana ga-abụ onyele nna ndị gbaa na mụ emedozi bụ ụlọ ebe agha kọnụ uche nna m otikwelu ụlọ elu nna ndị nwanne achọ ma na-egwu ọnụ m n'ijele m nwa ọnọdụ ugo nwagịlịgba iwo ị na-ahụ ọnọdụ ugo na-adị ebe mmanụ ụwa ka mmale ejima mgbadike guni na mma ọgbagụ ị na-aha aka na abọ ka ijiji ji ayọ ochie ebe n'ụwa osisi n'aka bekosi aka n'ibia emoza gwa nwanne uche na-edozi gị bara mgbe hụ na ya
akonyelene ma oyokora ayo daka nwanne m ga-esi ekwe mmụọ nwanne sọnde ogbu mmiri ayo sọnde nwonya mmụọ bago ogbu mmiri ọkala tụne dibịa papa chiebelie nwa manwụ nna ka nwanne ọghọ ma nwanne m adịle na-ekele ego gị kala ndubisi emu igbo ameke kojeze nwoke na-esu unu nchadekwu nwa okika na-esi chedu ịnya chedu anyị ka nwanne chinobugo iwe anyị iji ụgbọ mgbịrịgba na mgbe iji ọgbọ nwanne ebuchi ego gị egwu Tony Mamanda wete mwana mbara ayo Tony dika nwana choma kwa moye wegwaze wetele mgba doje su Wizarland woje se mo kedege ni meru doje namba wana wana masalo mazana priperu kana Monde tonda nanje beiba okala tunani mogora aye nande okala tuna anya mo pe tudawa onyo bona dedikanya ede milogwe kunu wodo namaza nwaje banawa go ndogora ede milogwe wodo alụzi nwere ikwu na mmiri ndụ bisi obi bụ mere ka mmalụ ya bụ ọmadị oyi ụmụodumu edịka ọtị emu mmanwụ ọmadị oyi ụmụodumu nwanne achụ mma nwoke ka nyoke ka amosu deke gbunemu ọma gwanda nwanne ake injeska gwanda
oluisi bele ụzọ na-enwe ọba nne ji ike zudu ezo ọbọrị emikpo nwa nwa ịgba agbajigo egwu n'iko oke tuo na nwanne m ka n'udo ka nwanne gị sande nwanne obodo obodo ngade jala bịa n'ara na nribe egwu na nletu nwa ma mụ ibe ọ tọrọ ya nọ ya bụ ọgbọghị nna ndị gbadị ka yọgwụ ma mechọ ịmụ nwanne ndị ụta ma agbọ ma mechọ ịmụ egwu anyị tokwenye n'ijala onye mgbe ọbara egwu ekele gị chedu nwoke dị nwanyị ajireriri nna ya daalụ onye mgbe bọyị aiki kejuchata nwanne m n'ụlọ ịgba mama ojide abọghị abọghị aiki gaghị n'ịgba ya daalụ no time wanda chinama okono wa boledi baya boy ndakana konara oba isabi ngwo so di banu toro wedi baya so tago made kamale abo bina baby bo nwanne mu obina bani kana saba ndalo bi mama mama money don't see abuye big don't see monday the we come any over tell me no good dey monu aba go ti oju ko ti obalama nwata ọbalagba imerigo mụ na mmanwụ nwanne obi nwata ka nna dị aka izuola egwu n'ịga imerigo obe ike oge odowa nwanne achọ mmadụ adụọlụ m egwu ọ dabụ agbalụ ndị nna akwụla egwu